Iwe, iwe, iwe ọnụ majọka njọ na-eji ego. Igbo njem ọnụ ya mara anyị mma. Ọ dịrị nwoke mma, ya dịkwara nwaanyị mma. Nkụ onye ji eko agbajile. Aha m bụ Ikechukwu. Ọchịnye peji m bụ Philippine Lion. Esi m na mba Philippine ese ndị ozi ya. Igbo njem ọnụ, Igbo mụrụ m, Igbo mụrụ nze m okoro. Ndị Igbo be anyị nsị ka m bịa jụọ na ajụjụ. Ka njọ nnụnwa bụ ndị Igbo be anyị ka ihe na-emezila ala Igbo be anyị. Anọkọtara m today cheta oge ndụrụ ụmụazị otu Krismas na-adịla ala Igbo. Erube Krismas, otu ala Igbo na-adị aba Krismas period. Otu ala Igbo na-adị. Abịa m cheta oge na-eme Krismas ruwe like this. Ụmụazị na-enwe hope of akwa. Nwe hope akwa Disemba. Ha nwere, some of them nwere hope la brother ha lọghasịtara ha akwa. Krismas ruo oche ndị okenye akpọla fon. Okay, nlọba m ga-asụra gị shu, sendịra m akpụ ụkwụ gị. Anyị ese emechu akpụ ụkwụ sendịsara ndị na abroad, ndị na Lagos, ndị na-aba, ndị na-ebe dị iche iche, ndị Igbo anyị. Alụba ha zụtachara ụmụ ihe ndị ahụ. Ọta mgbe ahụ anyị la-akpagharị. Brother gbara m Krismas, brother gbara m Krismas. That time, ala Igbo bụ ala Igbo. Mgbe ahụ akpọghị onye Igbo, ikpechirila Igbo onye Igbo. Akpọghị onye Igbo, ịdị proud ịbụ onye Igbo. Igbo ala atọ ụtọ, Igbo a na-asụ ụsọ. That time, ndị ụmụazị boys zụrụ moto ọfụọ, ala agba alọta, nna ala Igbo dị isi ka m azụrụ moto ọfụọ, ka m bula moto m, ka ndị ba efu moto m, ndị ọrụ ụlọ ọfụọ, ndị na-emepe ụlọ, ndị na-agba akwụkwọ, ndị na-agba nkwụ, ndị la village la agbasị bọọlụ, ala akpatala village la watch bọọlụ, like ndị ba ya la leti mmọnwụ, ala agagharị, aga play this place watch mmọnwụ, aga aja watch mmọnwụ, aga ibia se watch mmọnwụ, aga mgbidi watch mmọnwụ. Ndị village nke a mee day ha on 26, ndị ka eme day ha on 27, ndị ka eme nke ha on 28. Ala Igbo ala atọ ụtọ on Christmas time. Opportunity jikwa eme all this eme, ụmụ nwaanyị were opportunity na-enweta di. Ndị si abroad bata, ha balụrụ nwaanyị kpọrọ ha, Jenụwarị aba Jenụwarị otu ha, ụfọdụ ndị lụrụ nwaanyị kpọsụ nwunye ha na-apụ abroad. Mana ka nke ugbu a, aghọtazikwa m Igbo, aghọtazikwa m ihe na-eme n'ala Igbo. Mkpa ihe na-aghọtazila eme n'ala Igbo. Aghọtazikwa m aghọta ihe na-eme n'ala Igbo be anyị. Ala Igbo be anyị abụrụ ihe eji aka ọnụ. Ala Igbo be anyị abụrụ ihe eji achị ọchị. Igbo na-eme ekwu okwu Igbo, ekwute okwu ihe Igbo. People are proud na-ekwusi okwu Igbo ike. Ndị be anyị emeela ala Igbo, ala Igbo abụrụ ihe eji achị ọchị. Ndị anyị ka mma na-achịzi anyị ọchị. Ọchị naanị ndị ugwu achịzi anyị ọchị. Anọla m ugwu Awụsa oge m lere waya, kemgbe ka m nọ nle waya, ama m ka ha si ebi. Ndị ugwu adịghị ebi 1/3 ha anyị na-ebi, ụta esi ebi ndụ. Mana ha lezide ha na-achịzi anyị ọchị. Mba ya agasaala, mba ya etisaala. Anyị were ihe ọchịchọ asụkọ ọchịchọ isi gasa aba anyị, mebisi ebe anyị. La mba obodo a nọ, amala ha mere people njọrọ, nwanne ị ga-alakwa sị lee ebe onye na-ala, ọ bụ ile kidnap gị, ọ bụ ile ebughara gị, ọ bụ ile egbuo gị. Ilekwa anya ihe a na-ekwu bụ eziokwu. Ndị ala mmadụ ole lọtara. Ụfọdụ sef lara hala na ịla Abuja, ụfọdụ lara na ịgala Lagos. Osi kọsị ndị be ha ego moto, ndị be ha abịa gbagotala Lagos afọ ya. I can remember mgbe na-eme ndị n'obodo Igbo bataba, ha kpọsị nwunye ha ndị ọcha batala be anyị, nwunye ha ndị ọcha lesa pichọ, lese mmọnwụ pichọ, lese nke pichọ, ha kparịla village. Ugbu a mmadụ ole ya akpọrọ nwunye onye ọcha batala ala Igbo. Mmadụ ole ga-adị proud kpọrọ nwaanyị Amerịka, nwaanyị Europe batala ala Igbo. Mmadụ ole? Enwere onye ga-emezi ya nụ. Nobody can do it. Because ịkpọrọ ya bata, ya bụla egbuori ya. Ịkpọrọ ya bata, ị ga-ekidnap ya.
ọ bara uru ịkpọrọ nwunye gị ọcha gbara ya flight of how many thousand gbara ya bịa debe ya na Lagos eleke n'isi o nwere gị even sef some people nọ na Lagos azịna ala Christmas last December gara aga anọ m n'ala Igbo last December gara aga mana ala Igbo ọnọ na-enwedịrị m isi Christmas nlara enwedịrị m isi ka m na-agwa gị ala Igbo etisaala football eji amara all community azịza agba nke bụ football nkịtị enwedị ihe entertainment a na-eme mmọnwụ na-eti ala nwada eti onye ọbụla na-ezezi onwe ya eze onye ọbụla enwede ejezibe ibi ala Igbo ala Igbo bụ ya December ruo like this onye family nke azụta egwu ogbuo ọkpọ ndị mmadụ ha abịa eri anụ celebrate agba lockout ugbo onye na-agbaje lockout n'ala Igbo ịgba ndị Igbo agụ nwere ike iburu gị nke bụ gị lọrọ egbe ka ị gbara ala Igbo ba ya etisasịchala enwedele jezibe ibe enwedele elibe ala akpazi nwanne enwedele akpọzi ibe ya nwanne onye fụ nwanne ya ọ dịka ọfụrụ fụ na herdsmen Igbo ba anyị nke niile emezi na ka anyị mezi na ba anyị Igbo na ije eme ọnụ Igbo niile eme eze akpọghị onye Igbo si ede proud ịbụ onye Igbo Igbo asị ọsọ m pepe na ala bekee sị ịgbọ ha esila ha bụ ndị Igbo sị ha na-aja na ha bụ ndị Igbo biko niile ndị be anyị ama m na-epere m mpe ikwu okwu a ma biko were na okwu ọnụ m were na okwu m kama m na-ewere m were na okwu m biko ndị eke nọkwa n'ụlọ anọ ndị n'obodo bere edosi ibu gị uzukwana sensị gị uzuo sensị gị onye ọbụla ama na ọnọdụ ndị Igbo adọrọ mma na Naịjirịa onye ọbụla ma na ọ dọrọ mma mana ka ghara ikpe nlele ala akpawa ya akpawo la federal ekwa na akpawo onwe anyị n'ụlọ ị ga-enuzi ihe na-eme n'ala Igbo akụkọ ọjọọ everyday atịrị gọvanọ nke ọ bata ha ọ dịka onye nke nọ bifo lee Anambra steeti ka a gara ụlọ ọgwụ kisuru ụmụazị amụrụ amụ n'ụlọ ọgwụ Anambra ba ihe ndị anyị ada n'ụlọ ala Igbo bifo bụ ihe ndele emezi ugbu a onye ga-ekwukwanụ enwere ike ikwu eje buru famili gị na-eburu famili gị ndị mmadụ ebido aka ofu ihe were arụrụ aka everywhere nwede na-asịzi ibi acha nwede amazi okenye nwede amazi ụmụazị amazi okenye onye ọbụla emezi nsọrọ ala Igbo ndị be anyị nke na-emezi agala nkwa ụmụ nwaanyị ba ya eju everywhere bọs na-abụrụ ọdana nwada abatabalụrụ nwaanyị kpọrọ ha pụọ onye na-abata mgbe m ka ala ndị Malaysia abata ugbu a ndị Malaysia ole alọzi Indonesia ole alọ Philippines ole alọ this year nọ m na Philippines I don't think la mmadụ ndị nọ na Philippines si ebe ala na Christmas I don't think la ha eruole 10 I don't think la ha eruole 10 ọ bụla na eburu gị na-emekwa ọ bụ iji ịgba Christmas ije ga-efu ndị be ụlọ egbuo gị n'ụzọ nke ahụ ka a na-akụ ụbọchị a na Ọkịja nwa Igbo na-arụ soja na Amerịka batara ka ọ fụ ụmụnne ya ka ọ fụ ndebe ha egbuo ya grandma stepmother ya egbuo ya lie lachelo grave akụkọ ọjọọ everyday akụkọ ọjọọ ha na-arụ n'ala Igbo oge agala mgbe na-eme okorobịa bata like this ọkpụ ụmụnne nyere ndị mmadụ aka ugbo onye ọbụla asọzi ibi ya asọ enwede ọchọziri imekọ ihe wute onye ibia onye fụ onye Igbo fụ Igbo ọ dịka ọfụrụ ekwensu ndị eze anyị aghasị ebiri gbafusịcha ndị elebara ụlọ obodo agbafusịcha big man onye abata ugbo ole ka ka na-anọkọta asịla enwere ndị zụrụ rice sendela village ndị zụrụ ili sendela village ala emeje ụmụ ihe ndị ahụ ugbu a ka ihe na-emede anyị sef ka ihe na-emede anyị nwabụ ndị Igbo anụ ka ihe na-emede anyị ka akwụkwọ na onwe anyị ugwu ndị Igbo nwere n'ugwu n'obodo ebe obodo oyibo ndị Igbo nwere ugwu na Philippines ebe a organization the highest organization enwere obodo a foreigners bụ ndị Igbo nwe ya the highest organization nwere weight ndị obodo a ma ama as ndị foreigner ọ ndị Igbo nwe ya
Oluweze. Ọ ndị Igbo nwe ọ ndị ọrụ nwe ya Oluweze. Pụta agụta dị mma emecha anyị pụọla mba ya adị mma anyị pụọla mba ala anụla ya anụ pụta anyị batala ala Igbo ala Igbo be ha dịka desert sọzi ihe gara afọ ụlọ ọfụ wedi ndị bi ya ala ha nụkwasị ụlọ wedi ndị bi ya Owere na-eji họteelụ wee mara eme onye ọbụla onye lọta Krismas ụtụ ọla agba eje Owere je gba klọb Owere eji iri ngwere ụlọ Owere tenye Owere ugbu a mmadụ ole ejeje klọb Owere everything alazi Lagos Asaba mainly Asaba. Ndị Igbo prefer kama Igbo ga-agabazi Owere na-eji họteelụ wee mara na mba niile kama ọsị mba kama ojebe Asaba. Ndị ekele arụkwa arụ ugbo ala arụ onye eji ole ebe ọ lazụ ala si ya lazụ Asaba ọsọkwachi ịzụ ala elekwe dịka okwu biko na ayọ ka anyị na-ayọ na nwanne nwa bụ ndị Igbo be anyị biko ịkwa otu ị ga-esi emezi Igbo ile emezi okwu ka m ga-ekwunwu otu nọ na channel Facebook this my Facebook page ma ebidoro eme ọfụọ because of ụlọ eri mmiri n'ahụ ihe ndị Igbo na-amasị m too much ihe Igbo na-amasị m too much and amara m ekwu abụrụ m onye okwu amara m ekwu but ana m afọ ọsọ onwe m ka m bido let me try say something whenever you say something you can convince people let's start making change now ka anyị kwụsị niile ndị gọvanọ na ndị prezident ka anyị kwụsị niile ego federal gọọmenti anyị n'anya ha rie ego ha dịbe ego ha ka anyị ka anyị dịla mbụ ka Igbo dịka otu anyị Igbo dịla mbụ otu anyị si ema na Igbo eji eme ọnụ unu echefuola Igbo mgbele eme bọọsụ si Ghana bata bọọsụ si Malaysia bọọsụ si mba dị iche iche bata ala agbados ala my God but ugbu a Igbo ba ya abụrụla ebele eme ma ndị na-emego biznes eme n'ala Igbo enwere garanti la biznes Igbo nwere ike ịgba shọpụ m ọkụ at any time mụ agbara shọpụ m ọkụ shọpụ m nwere onwe m agbara ya ọkụ jụ agbara ọkụ laba anyị ọkwa ihe ya ka emedere gbaa shọpụ m ọkụ ya ka emegidere gbaa shọpụ m ọkụ adịm stranded before mekọba m ego biko beba Philippines agbara ụlọ ahịa m agbara ya ọkụ ghọtala so ifele eme n'ala Igbo ya mgbagala ode ewutesi m ike akarịbe mmemme eme abịala ala Igbo abata every year family ọbụla eme annual meeting kpọkọta ndị mmadụ ọ bụ onye ka aka dị la family ọ zụta egwu onye ka azụta mmanya nke azụta nri esi nri erikọ onye adị happy mana ugbu a sọnsọ mmadụ iwere mmanya sef wejere nwanne mpi ya ọ ya sị mba ya egbu ya adọkwa eziokwu ka ọ bụ o nwere ike ije egbuo ya sọnsọ menu iwu Igbo banyị sef adịghị arahịa n'ụlọ sorry ndị si wee bata ndị si mba ọbatala ala Igbo ọbụla ha dị 20 ndị na-arahị na be ha eruro mmadụ 5 ntọziri ala họtel ka ndị si bụla ịrụrụ manchọn n'oge asị onye Igbo ọsọ ndị Igbo bụ ndị mmadụ arụ manchọn ịrụrụ manchọn niile rụọ heaven on earth ahụ ịrụrụ bịala bụ ụnụ chijere abalị ejela họtel ji anaghị chijere abalị ịnaghị na họtelụ nke Owere tomorrow ịnaghị na nke Asaba next tomorrow ịgbajebe chọọ ebe ọzọ anaghị some of men ụmụ obodo a na-abụla ha chọghị ịla Krismas na ha akpọ ofu onye labịa ha biko jee Kalaba chọtara m ụlọ na Kalaba chọtara m ụlọ ebe m ga-anọ na Kalaba onye ha eje Kalaba chọrọ ụlọ ọkwụ ụgwọ ya ọkwụ ha n'ụgwọ ọla ha ana from airport from olu Lagos ma Abuja ọba flight to Kalaba jela Kalaba n'ịga o nwere ka ọkpọ ndebe ha abịa ya afọ ya ọ ihe ọ ga-abata ọ bata fụcha ndebe ha ka ọla abata ka ọla apụ bikọs ọ nwere ike igbu oge kidnap ya gbuo ya ọ bụla ekidnap oge egbuo gị so biko ihe nkọwa okwu niile abụla Igbo amaka adị m proud ịbụ onye Igbo ọ bụla gala profile m na my page
ị ga-afụla ike m niile ike m ga-agba ike ndị Igbo ihe Igbo na-adị m mma ihe Igbo na-esi m n'obi abụ ana m alaiki ihe ndị Igbo masịrị m nke ukwuu mana ka wepụ na obodo ndị politiks akụkọ politiks asịrị ndị chinye politiks ha mere politiks aka maka ịdịkwa n'udo wele eme politiks ya anyị ma Naijiria adịrọ anyị mma anyị mara anyị gara n'udo na Naijiria but ka anyị ji aka tisasị aba anyị ka anyị jikọọ n'onwe anyị ọnụ laghachịkwa ihe anyị na-achụ onye ọbụla bụ onye Igbo mana one day ka anyị ga-enwere onwe anyị but ka anyị chịkọọ n'onwe anyị ọnụ wee laghachị ihe anyị na-achụ biko ndị Igbo be anyị ekelekwa m ụnụ biko dịka anyị nụrụ ozi a ọ ga-amasị m ọ bụla ị ga-enyenwu m aka tụsa ya ọ bụla ị ga-emenwu nyere m aka shie ya ọkwa na ị ga-emewu ime kebekebe likin ọkwa na-eme ihe m kwuru na-ekwuteghị ị kọment ya on my post m ga-emekwa appreciate biko tụsara m ozi a mee ka ozi a ruo ndị ọzọ ntị biko achọrọ m ka ime mekwa ụnụ mana like achọrọ m ka youth like me bido pụtara na-ekwu okwu n'ala Igbo achọrọ m ka youth like me pụta kwuo okwu n'ala Igbo nwee platform na-ekwusi okwu ike ọ ga-adị m mma biko ana m n'encourage biko nyere m aka ka anyị nyere onwe anyị aka ka o ike dịrị anyị mma ya gazie ndị Igbo